Ọhaneze ndị Igbo ekenekwa m ụnụ abịakwa m ka nsị abịa ọzọ biko okwu a nchọrọ ikwu bụ okwu dị oke mkpa gee na m ntị. E nwere ihe pụta ndị mmadụ asị na o nwere ihe dịka uchu, in the sense being cursed. Asị na o nwere ihe dịka mmadụ dị cursed, ndị be anyị na-akpọ uchu. Achọrọ m ka unu pay attention to this video because o nwere video abụ m nweta sị gị pay attention to it. Ọ dị izu ka ya sị na bịa kwufu okwu ọ na ndị agha. Like I said, I'm here also to also bring a closer gap between lies and deceit. I'm saying that asị na ịlafụ mmadụ ya na eziokwu. E nwere ihe bụ na mmadụ tụrụ gị asị, nkwu ihe bụ na mmadụ na-alafụ gị, ọzọ ihe bụ na mmadụ na-agwa gị eziokwu. So anọgo m there in terms of reading na-agwa na eziokwu so that I will delete that deceiving and deceive gị, and that asị ha na-asịrị gị, you will now see through it. You will now see, ọ bụrụ na na-atụrụ gị asị, onye na-atụrụ gị asị na-alafụkwana gị alafụ. So ị nọrọgoro in between that asị ahụ, you will be seeing the truth coming. Onye na ọhịa bụ ọlụm dị ha, the gap between lie, deceit and truth. Ndị be anyị nwere ihe dịka mmadụ ịgba mmadụ uchu. Enwere ihe dị like that. A lot of you n'obodo Igbo imago na there are some unexplainable things you can say. Gee ntị ka m gwuo na scenario. I can still use my sometimes akụkọ m karịrị anwe na-use that for example. 2010 World Cup agba. That World Cup agba na South Africa. Enwere one man anyị na ya na anya keke mgbe ahụ. Ana m ekeke 2010. Think 2010. Pena mana due to my body stature, mama na mbọ bele nwa. Ana m ekwekwa na my mbọ before m na midst of ndị kam like this. Ana m ekwa na ha ata ntị m ata o. O ihe m ji wee nwee experience because I mingled a lot within the camp. But ha nwa amụrụ na ha tọrọ m atọ. Magi na afọzi m ma no nwezi agwa ya akpakọ ya ma ke onya we age olu by this man at least ọ gbagote go to go matured. So 2010 the guy went na call story. O say m kwa na this World Cup no kwesịrị iji si agineme. O wee bụrụ na mmadụ nyeli ya visa World Cup megolo agbachago. He doesn't know. Ya na ngwa gị life story. Kedu ihe menu o le some of his property because ọ chọrọ ije obodo Igbo South Africa na ewu no mgbe ahụ. Ọ bụrụ na akwụkwọ enyela bụ akwụkwọ eji eje enene bọọlụ and World Cup agwụgo. Ọ marọ. Akwụkwọ eji wee gbugo bọọlụ World Cup agwụgo mgbe ahụ. Ọ bagonu plane emechaghị ihe cheki in amago boarding pass ke cheki bezi. One thing lead to another na again even also na nyanwa for days the thing ya n'aka he didn't pay attention ka ọ mara ihe dị ya n'aka. Ọ bụrụ gịnị wasted years mgbe a na-agbasị na ihe anụnwa iji n'aka na ọ gịnịkwa ndị ihe nka ya awụ no visa na ya bụ invitation eji enene bọọlụ and bọọlụ agwụna kedu onye mere gị akwụkwọ one thing lead to another. Ọ bụrụ na ọ gịnị mee na uchu. Enwere some unexplainable circumstances here again in life. Imamma nihe na-eme gị wụ cause. And imanago ka ekwu ya pụta sị gị ọsọ ndị be anaghị ekweta na onwe ihe dịka cause mana ka mkpọ ya na language we understand uchu. Ịgba mmadụ uchu dị real. Most of people n'obodo ibi ya na-agala onwe gị. Inwe ike feel okay n'iji pepa gị pụta o n'iji a means of identification. Mgbasị ndị ka ejidezi gị dadị ema njie. Mgbe ha sizi na-agba ọsọ. Ị na-asị na ka m kọwaa na ka efe ka pepa si bụ eme isi. Ịmakwa na somebody onwe ha na-akpọ yellow card n'obodo Igbo ma ndị na-eje obodo Igbo onwe ha na-akpọ yellow card. Ịmakwa na mmadụ gbagidego bọọlụ nweta international ndị ya report ya n'obodo Igbo. Mgbolu na airport achọgbada card achọ. Ịbọ ya mụọ ka anya na ihe si wee eme. Ọzọ mụ nwa nọ here. Ka pepa m si wee fu mgbe m na-agụ school. Ogo mgbe anyị nọ na school ebu na inwe hụkọ ịkwụcha ụgwọ akwụkwọ dapụ enwe akwụkwọ ya achịta. E wee nye gị ụgbọkịta everything is computerized. Ụmụ akwụkwọ ya achịta wee chee gị uniform.
Can Kim see where that for till today? I can't explain it. Till today, when I can't explain it. Obolo mo well, mo amaro, obolo madu well, mo amaro. Iche fitana another thing, but when we can accomplish a mission. E well ndani accomplish a mission. If one ndo shibata na line, ebe a na-azụ ọ na ebe mmadụ bi, ọ bụrụ ọsọsọ na room gị ka anyị aba, na gịnị ka eje wele one of the most precious thing baalụ gị ụlọ. Ihe si agha akọwanya bụ ihe. So in this video kunu ghọta ihe a na-akpọ cause and uchu. Ọ ka bụ ofu ihe ahụ. Mana mụsị wepụta abịa na-asị na nwere ihe na ụdị ihe adịrọ nwanne ọ dị. Ọrọzi mmadụ ya na-achọ nwa nwoke ọmụta nwaanyị adịghị. Ọmụta nwoke ọnwụọ. Ọrọzi mmadụ ya na-achọ nwa kịta anụnwa na mmadụ ya na-achọ ka ndị si na ọ dịrọ. Even na Bible ị na-agụ ọ dị. Abraham was suffering through uchu. Abraham didn't have problem considering the age of old age. Oh, kids man of uchu. Once go dinner with your house girl, the girl the ime. If you the same thing in the life of Isaac and Nwoke. Or does Jacob change the thing in his time? Oh, Jacob, even Jacob in his time, if you the same uchu hanya Laban. Ka ọnụ nwaanyị nke si Laban change ile ya, ikpọ ya coincident, ọ bụrụ coincident. Ọnọkwa ọzọ, Laban nyezie ya ihe ọ chọ. At the end of the day, he felt that something is wrong. Bible say, and he wrestled with the angel. N'abalị till the day break, say, allow me to go see Amba that you must change this name or you bless me. Or when you was there, what is the problem? Or say, an affair with Jacob. Or say, no, your name shall be called Israel because you have wrestled with God and you have prevailed. Yotago. So you go Bible again, man, there's some pattern here and man, something is wrong here. Yotago. Oh, the mother Malanjake say, will anything good come out of Nazareth or no borocho? Go the one. Ya kunume. Unadukwa mma. Nke nwa edekwa mma. Amachisi ede bonala eze ọnụ. Anwụ ihe nchọ ikwu maka ya kịta achọ m ikwu gbasara ụchụ. Ị ga na-anụ okwu a. Ụfọdụ oge ụfọdụ nne ya asị nwa na ụchụ gbakwa gị. Oge ụfọdụ eneka na-asị na onye a na-eme ka onye ụchụ gba. Biko ụdị ụchụ nke amakwa m ebe o si. Gịnị bụ ụchụ? Ụchụ bụ ọdachi na ihe mahụ nọ ebe o si. Ọ na-esogharị gị ebe ibe gị na-eje inweta ihe dị mma ije nye akakwasị ya akụkọ. Ụchụ bụ njọ ụbọchị o mesị machi ekwena mbọ onye ibe gị na-agba wee nweta ya ịgbagokwa nke gị. Ụlọ anyị na-echu wee nweta ihe ha na-enweta ịchụkwa ụlọ ahụ kuche ọsụsọ mana nwedị afọ kadịwa ka nkwọ oge niile iwere ụtụtụ afọ wee buru ibu nkwọ oge ịtaka ndị mmadụ ebido isi na onye a na-eme ka onye ụchụ gba. Ọya anụ nwaanyị n'oge ọbịa bịa ka ihe ọbụla ọya alụnwe ụlọ mgbe ọgwụ ya na-alụ ikwute okwu ịlụ ụlọ ọkọfilie ya mụọ amụ mee ya ka ọ bụrụ ihe ọbụla. Ihe ị na-eji elu ogo ịlụ ụlọ olugwa ya ọ na-arụ ọrụ ọ na-azụ afịa olugo n'afọ olugo mana ogologo akọ akarịa. Ọlụwa ụnọ alụwa ụnọkọta ụnọ ha ada nwee ikuku ebulu enu alụzie ya ike ọzọ ka ụnọ ha dalụzie anyị a na-eri ka ọgwụ na-apịwa ji ọkụ.
ihe ochu na-emebi ha. Ọnụ nwaanyị anọ onye amụta nwa, ọmụa nwa amụa ụmụ ya na-anwụsị. Ọnwa nwaanyị ọ dị ndụ, ọnwa nwoke ọnwa, ọmụkwa nwoke ọ dị ndụ, ọnwa nwaanyị ọnwa. Ọnọkọta ha ga-ebido nwụtọpụzi ha ncha ọgbala aka. Oge niile na ogologo akụkọ a na-eme. Ọbịa gụọ akwụkwọ gụta mma, eji ezigbo ego bido ya afịa. Onye fụ ya na-echere ọ na-eme ọfụma, onye lụzie ya nso ifu na onye a nọkwa ya. Onye bụ ụchụ. Onye bụ ụchụ. Ọnwụ ka ike ri ọya bụ ụchụ, ọ bụrụ ihe isi ike ndị ọzọ, mana ọnwụ ike ịbụ ụchụ. Oge mmekwu ụtezi aga ụtazi ihe bụ ụchụ na ihe na-esie, ihe na-ebute ka ya amazi ma nke na-eme nwanne gị ọ bụ ụchụ ma ọ bụ ihe isi ike, ma nke gịnị ya na-eme ọ bụ ụchụ ma ọ bụ ihe isi ike, ma ọ bụ ka esi eme anụ niile ka ọ maka na ọ bụ olulu. Ọkụ ya ngwa kedu ebe ka ihe na-ebute ụchụ? Ihe na-ebute ụchụ na ụchụ ụfọdụ na-esite n'ihe mmadụ metalụ onwe. Mmadụ nwere ike jee tie nna ya ihe, gbachatuo ya ọda naanị, nna ya ebewe akwa ghara ya jewalụ. Iche na ọ dịsigo otu ahụ. Ihe dịka afọ 13 na-abịanụ, afọ dịka afọ 13 na-abịanụ, o segota mgbe anyị ichefugo ihe mere. Imetụ ozu aka na-ebutekwa ụchụ. Ngwa onye a imetụ ozu aka ya ebute ụchụ, mana ụdị mmadụ ga-awụ imetụ ozu aka ọ nke butere ụchụ. Ọkụ ya ụchụ a na-ekwu okwu ya, ọgụ ụfọdụ efenyesị ụchụ gbakwa nwa, ụchụ gbakwa gị. Onwe ha ime mmadụ ọgbago ụchụ ọ ya enweta gị. Ime mmadụ ihe obi gbọwa ya, onye ikwe nkwa na ya anụ ya mesịa ịgharịpụ ya ka ọ kachago nka, gbuchala gị oge, ọgbago ụchụ ọ ya enweta nwa onye afọ. Ifugo ụchụ anụ a na-ekwu okwu ya ọbara ụba na-agwụtakwa ya n'ọgwụ. Nwa ọgwụ ya ịgwọ ajọ ọgwụ, ị na-elekwa ya na-egbuli ọkụ, ma na-egbuli ya igbudewe ọ ya agbanwekwa gị ụchụ, ma ọ bụ bụrụ ụchụ bịadewe na onye anwụsịa. Ọkụ ya ọnkwa ụchụ na-adị na agbụrụ. Nna ya nke bigara ụchụ, nna ya na ụchụ mekwa, onye akwa diọkpara, ụchụ ahụ na ha esogharịkwa ya. Ifugo o nwekwara n'ebe ya bụ mmadụ jee zọọ ụkwụ ebe ahụ, ọ ya gba nkwụ onye ahụ ụchụ. Ọnya mere na ọgụ ụfọdụ ije nwe ebe dibịa gara ije ya isi ike na mmụọ, ajọ mmụọ achụpụta n'ime ndị nọ ebe ahụ, achọsị onye ọya abawo n'ime gị ka ọ ya aba. Nwekwa ihe ịghara ime nne gị mgbe ị dị obere, ma mgbe ị na-amachara ihe ọfụma, mgbe ị kere etonite, nne gị ma nna gị wela alịlị sị gị nwa anụ ịya afụ ihe na-eme m, nwa gị ga-eme gị ugboro 8. Isi ha upe ka agbasara gị ebe ahụ egbochi m, emesị ka mana ogbochi gị. Ọkwọ ụchụ a ka anyị na-ekwu okwu ya, ọkwọ ụchụ nke na-esi n'imerụ ihe emelụ, ihe asịsị emetụ n'aka ije metụ ihe abịa asịsị ịbanye ihe ekwu n'ọsọ okenye ga-aga ọjị ese okenye ọha mmadụ ka ọ chaa ka ngọ ya a na-ekwu ewere ọjị gọwa. Ndị Igbo si na onye na-azọ oche diọkpara na-azọ oche ndị mmụọ. Ụmụ ihe ndị a bụ ihe na-ebute ụchụ. Ụchụ nwekwa ike ịbụ ndị onye iji ụgwọ ma ọ bụ onye imejọ oje
tụọ gị n'ofu alụsị. Ụfọdụ asị na alụsị enweghị ike ọbụla. Alụsị nwekwa ike inwe ike na ọ bụ na aka ya adịghị ọcha. Ebe alụsị adịghị enwe ike bụ onye aka ya dị ọcha. Ọ bụrụ imete ihe ndị uwe ojii isi ha mere ife ha eme ha mee, imete ihe a eji kpọrọ onye uwe ojii, ịfụ na ndị uwe ojii ga-emenwu ihe, ha ga-emenwukwa ihe ha ga-emenwu nnọọ ihe. Uchu ọ nwekwa ihe ahụ emetụ aka dịka ikwu, o nwere eke imetụ ya aka ebe na-achọ ije afịa, ọ ya agbanwụkwa ụchụ. Uchu nwere ndị na-anọgide, ọ nwere ochu na-ebe na chijie echi ọ pụọ gị n'ahụ. Nwee uchu ga-eme mmadụ ọgọdọ obere otonie ọkwụsị. Nwee uchu na-esogide mmadụ ogologo ndụ ya niile. Ke ihe a eme uchu a? Nke mbụ bụgodo ịma na uchu na-adị ile, maka ihe onye amaghọ karịrị ya. Nkwa ihe ama na ihe a agbanwe uchu. Ọgụ ụfọdụ ifo ndị buru mposi na anyụrụ anyụ mposi jee dọba ya n'ebe ị na-azụ afịa. Ọ nke mesie ya n'ime ọnwa ịta na-abịa nwe ihe ele, ọ ya agbanwekwa uchu. Nke dịgodo mkpa ga-enye gị aka bụ ịma nke imekanye, ịmagodi ya ama, ịmanye gị na ya eje. Ọ bụ na nne gị ka imejọ nwanna gị jee yọọ ya. Ọ bụ na onwe ihe ime n'ogbe ewee tụọ iyi n'okirikiri ogbe niile, mana ngwa onye mee ya izo ije gwa onye isi ogbe, si onye isi obodo si na ihe a na-ekwu n'ọkwa m akpụrụ ewu alụsị ajije njelie eji m ewe gbara ụbịa ma ele m ya ele, biko ka unu mmadụ na-eme wee zọpụta m. Nke a bụ ịmagodi ya ama, ka bụ ihe nke mbụ. Ihe nke abụọ bụ imezi ihe imebi. Ọ bụ na iji mmadụ ụgwọ, ije kwụọ ụgwọ iji. Ọ bụrụ na ilele ewu alụsị ma ọ lele ije gbochigha ya, ije gotakwa ya wee kwụọ ụgwọ ya. Ọ bụ na onwe onye imejọ jee yọọ ya mgbaghalụ. O nwezikwa ndị ochu ndị ọzọ ya bụ ihe ọsọ ọgụ mee, ọ nọ ebe ọ nọ, ndị a na-esi n'agbụrụ nke na nna ya litere ihe alụsị iyi wee na-esogharị ụmụ ya. Ọ bụrụ na emeghị ife alụsị iyi ya afọ, mesie ya ike, akpọ alụ afa. Ndị Igbo si na akpọ alụ afa wee kpọọ ya ọ pụọ. Mana abịazịa, achọghị m ikwute ihe gbasara otu ndị ụka si eme ikwute kịta. N'ụfọdụ abịa ụka, ha chọrọ ihe ụka ebe a, asọ ngo chọọ ihe ụka mgbasị ụka bụ skam. Asịkwa na ụka bụ skam, kama na onwe ụka ya zọpụta nkwa mmadụ n'ihe gbasara uchu. Ngwa daalụnụ, ya gazie. Nke ihe ma ha onye amana gị, mana onye aka ji, onye nọ n'onu na owente aka adọnitie. Jisie n'ike.